Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na a nara nwoke ikenga ya, mma ya arụọla. Chude na-ata ahụ n'ike n'ike. Ọ maghị nke ọ ga-echewe. Ọ ga-echewe maka nna ya nwụrụ anwụ, ka ọ ga-echewe maka nne ya na-enweghị onye inyeaka, ka ọ ga-echewe akwụkwọ ya agaghị agụ, ka ọ ga-echewe maka Ngọzị. Ị hụ Chude n'izu ahụ, ị gaghị amakwa ya n'ihi na nnyaahụ egbuola ya ebe ọ zakatara ọzọ zawa nze. O bidoro nwawa oke ya ka ọ mara ma o nwere ebe enyemaka ga-esi bịa. E wepụ na Chukwu maara ụma kee Chude ka ọ dị mma nwoke, mmadụ agaghị anapụ ya ihe n'aka. Ebe ọ na-achọ Ebe ọ na-achọ ma ọ dị ụzọ chi ya ga-esi nyere ya aka, ọ dịghị ọnụ agwọ na ọnụ akpị ọ rụnyeghị aka ịmara ma ya rụnyekata aka, ya arụnyeta anụ oriri. Mgbe ọ nọ n'ụlọ eche ihe ya na Ụbọchị ga-eme, ọ maghị mgbe ụmụakwụkwọ jiri mechie. Ọ nụrụ aka a kụrụ n'ọnụ ụzọ ga mepee, lekwa Ngọzị. Ka Ngọzị hụrụ ya, anya mmiri juru ya isi. Ọ kpọrọ Chude aha ka ọ mara ma ọ bụkwa Chude nke ya, Chude wee za ya. Ngọzị lechara anya ka ahụ si jọọ Chude njọ, bido bewe akwa. Chude ọ bịara ịgụgụ bidoro gụgụwa ya. Mgbe o nwetara onwe ya, o bido jụwa Chude ma ha emechiela. Ma Chude gwara ya na ọkụ nyụnahụrụ ya na ọkụ nyụnahụrụ ya ekweghị ya agụ akwụkwọ. O wutere Ngọzị nke ukwu. Anya Chude na-ele Ngọzị ugbua adịchaghị Ngọzị mma n'obi maka na dịka Ngọzị siri ghọta ya, Chude bu n'obi na bu n'obi ya na ebe ya agaghị ahụkwa ụzọ bụrụ mmadụ n'ụwa, na Ngọzị ga-ahapụ ya chọrọ onye ọzọ maka na dịka otu onye kwuru n'okwu, ego bụ isi oke, ụmụnwaanyị bụ ntị ya, onye ji isi oke ji ntị ya. Ngọzị wee kpọọ ya, Chude za ya. O wee bido gwawa ya okwu sị, onye jiri ego chọọ ịzụta moto, o nwere ike. Onye jiri ego chọọ ịzụ akwa, o nwere ike. Onye jide ego chọọ iwu ụlọ, o nwere ike. Ma otu ihe dị mkpa ma otu ihe dị mkpa ugbu a bụ na ego agaghị azụta ịhụnanya m nwere n'ebe ị nọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.